m n'oge nzukọ ha ji asụsụ Igbo wee na-akọwa ihe na-eme n'obodo na-agwa nwaanyị nke bụ eziokwu maka na ihe anyị nọ ebe a bụ ịkpa izu maka na asị na izu ka mma na nneji. Ọ bụkwa ikwu ya ka ụmụnne na-abọji agwa onwe ha okwu n'ama, anyị kwuo onwe anyị okwu n'ama n'ihe na-emegasị n'obodo dị iche iche ugbu a. Cheta na ọnụka abụọ ọnụ ka ị ga-abụ ị na-ege ị na-asụ Igbo yele na ịchọ itinye ọnụ na ya, ị na-ege chọọ ịnụ Igbo yele chọọ ịma ihe na-eme n'obodo na dịka Igbo si asụ ya oye na-agwa ya ọgwa. Ọ bụ ọnụ ka nzukọ nke na-abịara gị site n'ụlọ ọrụ anyị kara aka ụlọ ọrụ mgbasa ozi Gụnyere Chinchin n'akara 100.9 kpọmkwem ụlọ nke iri dị na Savage Crescent na GRA n'obodo Enugu kpọmkwem ka anyị nọ n'obodo Enugu. Abụ m Chizzy Anip Amechi Ugwuele ogwe ego Chinchin ugbu a ọ nọgoro na-eji kọwagasị ụmụ ihe ole na ole nke anyị wepụtara anyị ga-atinye ọnụ n'ụbọchị nke taa. Amechi, kelee ndị Igbo. Igbo ekene mụ na unu. Ama m na unu na-eche anyị eche taa ma anyị abịago, anyị ezurugo ka anyị mee ya ka anyị si eme ya, ka anyị tinye n'ọnụ n'ihe mere taa. Ịma na anyị atafichaghị ya n'oyibo, ka anyị natazia na be anyị gwazie ndị be anyị okwu ha ga-anụ maka na ọ na-abụ eziokwu ahịa eri ude na atụtụ ngịga. Ọ dị mma, anyị ga-agbapụ ọsọ ozugbo maka ụmụ ihe ole na ole megasịrị na ugbu a. Ọji Ụzọ Kalụ nke na-anọchite anya ndị mgbago ya bụ ngalaba mgbago nke obodo Abịa o tiela aka n'obi si na ọ bụrụ na ịhọ ọkwa ndị ga-achị na ọnụ omebe iwu nke Senate ya bụ na Abuja, na ọ bụrụ na-enwe ka ha si kpaalụ ndị otu ndọrọndọrọ anyị si kpaalụ ịkpachapụ ndị Igbo na ahọghị ọkwa tinye ha n'ọkwa gbara ọkpụrụkpụ, na ya ekwadosiela ike pụta dịka onye ga-azọ ọkwa nke nnọchite ya bụ ọkwa nke osote onye isi ụlọ omebe iwu nke ama dịka Senate. O kwuru nke a n'ọdụ ụgbọelu nke Murtala Muhammad nke dị na Lagos oge a na-agba ya nta akụkọ ụnyaahụ ka ọ nọkwuo nke a wee na-etisi obi ike si mba ndị otu ndọrọndọrọ a eji azịza wee mara ndị na-achị ugbu a ha wakwala awa wee kpachapụ ndị Igbo, maka na ha waa ya awa kpachapụ ndị Igbo na ama ya ama n'ụwa niile ya ga-esokwa zọọ ọkwa maka na ọ na-adị mmemme onye ka e mere ibe ya obi adị ya mma. Ka nke a na-aga ka ụnụ ikpe asịgo onye nọchitere anya otu ndọrọndọrọ nke eji nche ndụ mara ya bụ Alhaji Atiku Abubakar asịgo ya akwụkwọ a ọ gbara onye isi ala na ndị otu ndọrọndọrọ na-achị ugbu a ya bụ ndị otu ndọrọndọrọ eji azịza mara ịma na ọ gbara ha akwụkwọ ha n'ụlọ ikpe si na otu esi ha ọkwa na ka esi kpọọ ihe meriri na o kwesịghị ekwesị na ọ bụghị otu a ka ọ dị na okwu anọgoro n'ụlọ ikpe, mana ka ọ gbachara akwụkwọ a sị na ka enyezie onye isi ala akwụkwọ agbara ya na ọ fịara alụ nke ukwuu, ha wee zọpụzie ije jee n'ụlọ ikpe si n'ụlọ ikpe mara ihe a ga-eme na ka enyezie ha ikike ka anyị si n'ụzọ ọzọ wee yee onye isi ala ya bụ Muhammadu Buhari akwụkwọ ikpe akpọpụrụ ya n'ụlọ ikpe ka o wee fụ ya. Ndị na ikpe asịkwana ha gaba n'ihu, ha chọọ ụzọ ka mma ọ ga-eji weta akwụkwọ a ka enye ya akwụkwọ nke eji kpụpụ ya n'ụlọ ikpe a ka o wee fụ ya nke ọma. Nke a na-eme ndị agwara unu na dịka otu ndọrọndọrọ ọchịchị nke na-achị ugbu a si kwuo na ha chọrọ ịhọ ọkwa ọ ga-abụ onye otu ha ga-apịa aka wee họpụta bụ onye ga na-edu ndị isi ndị na-anọchite anya n'ụlọ omebe iwu dị iche iche na ụlọ nnọchite anya nke Naịjirịa, na ọ bụ ndị otu ndọrọndọrọ ha ga-ahọ ọkwa onye ha na-akwado ugbu a ha wepụtara na-achọ ịkwado ka ndị niile na-anọchite anya ndị ngalaba obodo dị iche iche n'ụlọ omebe iwu na n'ụlọ ezumezu ya bụ ụlọ nnọchite anya na ọ bụ Adam Lawan ka ndị otu ndọrọndọrọ họpụtara onye isi ala abịaghịkwana ya kasị agaba n'iru na
si a na-akpazi nkata ka ndị ọzọ ga-eji wee kwadosie ha. Ka nke a na-aga, ozi anyị na-anụ ugbu a na-ekwu na ụlọ ikpe nke nọ n'Abuja asị na ebe ọbụla m afụrụ Nnamdi Kanu isi ndị otu IPOB nke amachiri amachi si jide ya na a ga-amalite ikpe ya ma afụrụ ya o ma afọ ya. Ihe a bụ ozi na-abatazi ugbu a si Abuja na-abata tata na a na-asịzi n'ụlọ ikpe nke a asịrị ya jebegodo a nara ya n'aka ebe na nke ha adịghịzi na a ga-ebidozi ikpe ya dịka ọ kwesịrị. A na-ekwu na kemgbe aha asịrị ya na-abịa n'ụlọ ikpe na afụbeghị ya, ya mere ndị ụlọ ikpe nke nọ n'Abuja wee jisizi ya ebe ọbụla afụrụ Nnamdi Kanu si jide ya ka ekpebezie ya ikpe. Ka a ghara ịchịkọta okwu a niile ọnụ, ka Amaechi wee were nwayọọ wee na-akọwasị dịka o si dị. Amaechi, nke mbụ bụ ihe a Ọji Ụzọ Kalu kwuru, kedu ka esi fụ ya na ọ bụrụ na akpachapụ ndị Igbo na ihe ndị Igbo ọnọdụ gbara ọkpụrụkpụ dịka esi aha ọkwa n'ụlọ ndị na-anọchite anya na omebe iwu na n'ụlọ ndị na-anọchite anya ezumezu dị iche iche, na ọ dịka ihe ndị otu ndọrọndọrọ ha na-achọ ime bụ ịkpachapụ ndị Igbo na-achọghị ihe ọkwa gbara ọkpụrụkpụ, na ọ bụrụ na emeghe nke a na-ewedo ihe machiri ya wee pụta na ya ga-apụta zọọ ọkwa dịka osote onyeisi ụlọ omebe iwu. Kedu ka esi fụ ya? Ịma na oge ugbu a bụ oge nkata, ịkpa nkata na ije ka ihe ga-esi wee dị maka ndị atụlisiri aka banyere n'ọkwa rigoro na ebe a na-ekwupụta okwu mmebi iwu. Mana ihe Ọji Ụzọ Kalu kwuru anya, ọ na-ekwu ihe ọ ga-ekwu, mana ka m sikwanụ na ọ na-ekwu ka nwa amadi ya na onwe ya bụ si wee na-ekwu, maka na onwere onye ọ na-ekwuru. Ihe nji wee si na onwere onye ọ na-ekwuru bụ na ọ na-ekwuru ndị Igbo, ọ na-ekwuru ndị Igbo. O nwe ka ụmụ ụdị ọnọdụ ndị Igbo nọ na n'oge ugbu a, etu o si wee mmasị ọchịchị nwa Amadi Buhari. Ịma na ndị Igbo akwadoro ya. O tebere aka nne ya nwodo kwuru okwu wee sị na o si na wee dị Buhari o nyere enyi, ọ gbadara agbada, nwere ihe o merụ na ndị Igbo achọghị ịma, nwere ihe o nyere ndị Igbo achọghị ịma, na ha atụliere ebe masịrị ha na enwere ihe dịka na obi siri ike, na onwe ihe dịka na ha na ngaramara dị na ya, na etu o si wee dị ọ masị anya mee ihe, ọ masị anya eme na ọ masị anya nye ọkwa, ọ masị anya enye n'ọkwa. Ya bụ kịta Ọji Ụzọ Kalu na-abịa asị enyere ndị Igbo. Kedu onye ọ na-ekwuru? Kedu onye ọ na-ekwuchitara? Gịnị ka enyeburu ndị Igbo na nke gara aga? Na ekwere mmadụ na ebe ọ nọ kịta ọ Buhari wetara, ọ bụrụ na ha siri ọnwụ wee nute ya n'ọgụ. Inewe anyị nwe ka esi na ekwere mmadụ na ebe ahụ. Mana ka m gwa gị ihe bụ eziokwu na ọtụtụ ndị Igbo na-enwe echiche na ọ bụrụ na ha bịa hazicha ọnọdụ na o nwere ihe onye Igbo ga-enweta ebe ahụ. Ọji Ụzọ Kalu, kedu ihe o nwere oge ji wee nụọ ọgụ a? Ọ ndị Igbo kwụ ya n'azụ. Ọ sị na-ama ya ama na ya ama, a na-eme ya na ama ya ama. Kedu ndị ga-etinye ọnụ n'okwu wee kwubere ya? Kedu ndị ga-anụrụ ya anya bọbụ? Kedu ndị ga-abịa jewere ya nzukọ a na-eje kpọwa ndị mmadụ, chọwa ndị mmadụ, yọwa ha, gbawa ha, mewe lobbying ka ndị Igbo si wee na-ekwu ya? Amakwanụ na ndị ọbụnya na ya ma na ndị Igbo akwụrụ ya n'azụ, maka na ndị Igbo anaghị achọ ihe anụnwa dịka na ọ na-anụ ha ọkụ n'obi. Ị na ọtị na-ekwu onye a bụ nke ofu dị na ya, nke nka gịnị kpatara ya? Ka anyị na-ekwu ya ugbu a, Ọji Ụzọ Kalu nọ n'ụlọ ikpe ebe a na-enyocha anya na ebubo eboro ya na o riri ego. Ihe a na-agwa gị na o teela. O nwere etu oge siwe okwu kịta ndị a na-achụgharị ndị a na-ebodo ebubo na ha mere mpụ, ha nwere ka bịa nwụrụ ya, kpụrụ ya kpụnye n'ụlọ ikpe. Ị na-atụ ya na-ekwu o nwere ihe ọ ga-ekwu kịta sị ya na ọ bụrụ na ha nụkwata okwu ya ọzọ o jewe mkpọrọ. Ihe a niile ga-eme ka o kwuo o menyụọ.
ị na-aghọta ya bụ na ka okwugodo ka ọma ihe a bụ ka mmaja ka ọma mgbe nwere nke ga-eri aka mana mara na ndị Igbo ga-akwado ya nọ na-ekwu onwere onye Igbo ga-abịa maka na mba na ime ajụcha ihe ịpụtakwa gaa n'akụkụ chọwakwa ya ndị Igbo si Buhari na ha chọrọ ya mụnwa na-echere ihe ndị Igbo na-emezi kịta bụ kedu ka arọ ịnọ ga-abịa gaa gafee ka ndụ ha bidokwa ọzọ na ihe m na-ekwu mana uche ha ka dị na ikpe nọ na ụlọ ikpe ntuliaka nke nwa amadi Atiku wegara na ịchọwa ndị Igbo ha bịa gbaa akaebe ha ga-eje ịchọwa ndị Igbo ha nye nkwado dịka na ekpere ha ga-enye mana na ndị Igbo na-atụ anya ka onye isi ala nọ kịta na ndị ụlọ ndọrọndọrọ ndị otu ndọrọndọrọ ka mere ya onwere ya na-atụ anya kịta onwere onye na-eje ọgụ a na-asị na ndị Igbo n'ọnya ndị Igbo ka ha na-anụtara ọ nụtakwanụ ya bụ onye dara ada adago enwezi ihe ọ na-atụ egwu onye nọ n'ala enwezi ihe ọ na-atụ egwu ọ bụrụ ya ka e kwuru na mbụ ma mgbe na-ekwusị ndị nwa na-asị na ha so nwa amadi a na-aza ndị ọ fụrụ n'anya kedu ihe o mere ya ije na be nna ya bụ obodo steeti ya bụ Katsina kedu ka ebe a si wee karaba anyị mma ụbịam ọkaba anyị karịa ebe anwa mmụta ọka ebe anwa karịa na be anyị ahụike ọka ebe anwa karịa na be anyị dịka ọgaranya ọka ebe anwa karịa na be anyị naanị ndị na-erite na ihe a niile a na-eme na anyị nwa nwee gọọmenti na anyị nwe ọchịchị bụ ndị mmadụ Igbo maọbụ ite ọnụ n'akụkụ ya na ha na-eme na-egbunye na akpa nke ha ya bụ ọ kwa eziokwu maka ndị niile na-abachara mba ma aka ọnụ na-eme ihe niile na-asị na ọ bụrụ na ọ bụrụ onye isi ala na-achị ugbu a na-enwe ihe na-eme na ndị Igbo kwesịrị ịpụta na Igbo bịa tụnyere ya maka na olu n'afọ 2030 enye ndị Igbo hapụ ndị a na-akọ ya ndị n'ime ha niile dachakwara ewekwa ndị ha kedu ọnụọkụ ha nwere iji ụfọdụ n'ime ha bụ ndị achụpụgoro na ọtụtụ ha dịka ndị dịka Rochas ugbu a gịnị bụ achụpụgo Rochas nwanne anyị nwoke bụ ndị na-abịacha ebe a ekwu okwu maka onye ka nna sị kedu ihe kpatara na ndị ndọrọ ndọrọ na-eme ka ha si eme ịma na ndị a mmadụ dịka ndị a bịachara ebe a na-eburu nwoke agha na-ayọ ndị Igbo ikwu okwu ka akwado ya ụfọdụ n'ime ha chụpụgo ha ịma na onye ọbụla na-eje agha ebe ọgụ na-anụ ọkụ onye a bụ onye na-anụ agha ọ bụrụ onye na-asịsị tinyere mmadụ ebe ama na a ga-etinyere ya mana onye na-asịsị tinyere ebe ama na ama etinyere ya ekwusikwa n'ike mmadụ dịka Osito Okechukwu ha na-abịa ebe a na-ekwu kwada si sowe onye a na-ekwenekwa o nwere mbọsị na ebe onye akọcha wee kọọ ka o si wee dị ya nsị nwoke a ị na-ekwunu ka ezigbo mmadụ na ndị a necha na ha ga-ama na ihe ruru anyị a na-eme ya etu anwa ndị a ga-abụ ha were mbọ ha were ịbụọ were ịtọ were na-aga mana gịnị na-eme ọkwa chụpụchago ha asị ikwuwe ndị ebe a sị gị one ka ị wetara vootu one ka ị wetara wee tinye na akpa nyere anyị mmeri ụfọdụ na-emeriri ha nchadị na-emeriri ha na be ha ị na-aghọta so onye ka iso da eje ọgụ a ka m gwa gị ndị Igbo ada atụ onye ọbụla ụjọ ndị Igbo ada eti parịparị ndị Igbo ada asị afọ a ga-ata ọsọ ha chịwa ọfụma ọ ga-adịrị onye ọbụla mma ha chịrị ọfụma mụ ada eche na ọ ga-aka ndị Igbo njọ maka na etu ọbụla osi na wee dị etu ọbụla afọ si wee dị ndị Igbo so na ndị ga-afụtata onwe ha karịa ndị ọzọ ana m agwa gị sị gị jee nechaa anya na etu esi wee nyochapụta ka esi bi ndụ inyocha anya na mgbadata be anyị nyochaa n'ugwu Awụsa ndị ụmụaka hapụgoro akwụkwọ ha karịrị ebe anwa ụmụaka abanyebe akwụkwọ ha karịrị ebe anwa ndị ụbịam ji ha karịrị ebe anwa ndị itibọrịbọ karịrị ebe anwa ndị ụbịam karịrị ebe anwa ndị idecha ndụ ha ka ihe si wee dịrị ha na ndị nwere nchekwube ọgbaghara dị iche iche ebe anwa amaghị ama ebe anwa ya bụ onye Igbo nọ na mbụ wee gwa onwe eziokwu na enwere chi ọzọ na-echekwa ya karịa ihe a fụrụ n'anya ji n'aka ebe ndị Igbo kwere ekwechi ka ebe ha na-aga ka ha na-aga anya nwanụ
Oji Ụzọ Kalụ na-ekwu ọkụ o wee kwuo maka na ndị ndọrọ ndọrọ ọgụ ha na-anụrụ onwe ha bịa na-ekpochata aka ka ọ dị ka ndị Igbo ka ha na-emere ọ bụ na ha nye anya ọ dịkwa na anyị mgba. Ọ dị mma ka anyị were ya na-aga ụlọ ikpe asịgo ndị otu ndọrọ ndọrọ nke eji nche ndụ maọbụ nche ahụ mara nke Alhaji Atiku Abubakar zọrọ ọkwa site n'otu ndọrọ ndọrọ a dịka onye ga-achị onye isi ala ịma na ọ gbara onye isi ala akwụkwọ na ndị otu ndọrọ ndọrọ ọchịchị nke eji azịza wee mara sị na otu esi kpọpụta onye meriri na ọ bụghị ihe kwesịrị ekwesị na ọ bụghị ka o si dị mana a sị na kemgbe ọ na-afịa ha alụ iyi onye isi ala akwụkwọ ahụ agbara ya ka ọ mara ihe a gbara ya n'akwụkwọ mana ụlọ ikpe asịgo ha ugbu a ha chọọ ụzọ ọzọ ha ga-eji nye ya akwụkwọ ahụ. Ịma na ọ bụ na etu a mụ na gị nọ na ọ bụ na ụmụ ihe na-esere mụ na gị okwu nje n'ụlọ ikpe gbaa gị akwụkwọ ndị ụlọ ikpe ga-abịa kwadocha anya bụ akwụkwọ etu ihe nkọsa m bịara kọsa wee dị asị ndị kọtọma ewekwara anya bụ akwụkwọ chọwa gị ka a bịa nye gị mgbe na-asị Chezi gwanụ m onye ga-eje na ebe Buhari bi na Aso Rock ebe a ị ga-agafe gate gafee ndị nche gafee tupu ị banye ebe ahụ gwanụ m kọtọma ga-eje were akwụkwọ na ọ na-eje ka o jee onye isi ala na ụlọ ikpe sịrị ha wee jee kpesara ha o wee bụrụ maka ka mmadụ wee nwetakwanụ dịka n'ụdị na ihe dị mma bụ ihe dị mma na mba na ha ma na ha hapụ etu a na a ga-emegide nwa amadi a asị ngwa ya jee na n'ụlọ ọrụ ndị otu ha ndị otu ndọrọ ndọrọ chi ha ji ebe anwa were akwụkwọ a dose na ha dosa akwụkwọ anwa ebe anwa na ha ewere gị a na onye isi ala afụ gị a dịka iwu si okwu ya bụ ihe wee bụrụ ihe mmasị n'ebe ndị otu nchanwụ dị. Ịma na ndị nchanwụ na-eti mkpu wee na-ekwusị na ndị a napụrụ ha mmeri n'aka na ihe ha kpọpụtara na etu o si wee dị na ọ bụrụ etu o si wee dị na ha nwere mmeri ha wee na-akọwa ka ha si wee kwadobe ha wee si na mbụ na onye isi ala ekwesịghị ịzọdo ihe ọ zọrọ ya bụ ịzọ ọkwa ọchịchị nke o kwesịrị ịzọ ọkwa ọchịchị ọ zọrọ mana ọ pụtara wee zọọ na ka o si wee zọọ ya bụ ọkwa ọchịchị na ụfọdụ ihe ọ gwara ndị na-ahazi ya bụ ihe na ọ bụrụ eziokwu ya ka ndị PDP na-ekwu na ọ bụrụ eziokwu ha wee gụọ dịka ihe dịka ụlọ akwụkwọ ịtọ o kwuchara na ya jere na mgbe ọ sịrị na ya jere ụlọ akwụkwọ ha wee na-egosipụta na mgbe ahụ ọ na-asị na ya jere ụlọ akwụkwọ a na-arụbedo onwebụ ihe dịka na arụrụ ụlọ akwụkwọ a ya bụ ụlọ akwụkwọ nke atọ akara na nke osote ya wee na-ekwukwa sị na akwụkwọ ọ sị na ya gụtara o ji wee nwee ikike wee nwee asambodo na akwụkwọ anwa na ọgụrụ ya na ọ bụgodo na ọ gụrụ ya na o jiri asambodo anwa ụlọ na-afụ maka ule nke akwụkwọ agbata nke abụọ jere n'isi obi Naijiria ya bụ Aso Rock wee nye ya asambodo mgbe ahụ ha jere wee nye ya asambodo na o degoro ndị INEC akwụkwọ wee sị ha na ya nwere akwụkwọ a mana ha ejighị ya na ndị ji ya bụ ndị amị wee kwuo sị na ha eji na o nwere akwụkwọ ya ha ji mana ya na-ekwu bụ na ikwuo ya bụrụ eziokwu na iwu ji gị o jego kwuo sị na ndị amị ji ya ndị amị wee sị na ha ejiri ya o nwere ihe ọzọ gwara ndị amị ihe a na-akụzi bụ na ndị abịa sị na ha enye ya ọzọ mana iche na ụdị ihe a ọ na-ekwu ugbu a na ọ bụrụ ihe kwesịrị ikwu tupu a tinye aka dịka iwu si kwu na ihe a bụ ihe megidere tupu mmadụ apụta bịa tinye ka a bịa ya aka na aka ekwughị ihe a aka ejegoro ụlọ ikpe kemgbe ha kwuru ya kwuchaa ya wee sị ekwuo ya etu esi wee kwu ya ịmakwa na o nwere ụdị ikpe a na-ebi n'obodo a ga-abịa ebicha ị na-asị ọgịnị na-eme ha gba nkịtị na nke ahụ wee na-ekwuzisi na ịma na gọọmenti a pụtara wee sị na onye fụ ebe a na-eme mpụ na ịgba ama ọ bụ na ama ị gbara bụ eziokwu o wee bụrụ na ị na-atụli aka na-egosi ebe ndị mmadụ zoro ego maọbụ na o nwere ihe ajọ ihe a na-eme wee gbaa ya bụ ama
na a ga-afụ gị ka ezigbo mmadụ na ọ bụrụ na ego na a ga-achọrọ gị a ga-ekele gị nye gị obere ego si n'ime ya nyebinye gị nkeji ego n'ime ya ya bụ ndị PDP wee bịa sị na ebe a sị na onye ọbụla fụrụ ebe a na-adị iwu na itiwe onu mkpu si gbata bịa nụfụ ihe na-eme agbazuo na a ga-afụ ya dịka nwa amadi ọma obodo anya na ofu onye nwere ka o si wee fụ ka igwe kọmputa ndị INEC ji wee na-agbakọ ntuli aka igbe ebe a na-edebe ihe niile ọnụọgụ niile apụtara na o nwere onye fụrụ ka eziokwu si wee dị ebe ahụ wee pụta wee kwuo weta ihe ngosi na ọ bụrụ ihe ndị INEC wepụtara bụ ihe dị n'ọba ebe a na-edebe akara ihe ka ha bịara kwuo ha ihe ndị APC mere bụ ndị APC ya ndị azịza wee were azịza wee chụwakwa ndị ombrela wee sị mba wee sị ndị uwe ojii na ndị nchekwa obodo unu bịa na ndị a ejego wee manye aka ebe ha kwesịrị ịmanye aka na ha dara iwu kedu onye nyere ha ikike ha ji etinye aka mepee ha fụ ihe dị na ya ndị INEC nwee ebe a sị na ha jere mepee fụ ihe dị na ya o nwere ihe ha kwuru ka ha jụrụ ha sị ya ngwa ihe ndị a na-ekwusi ọ bụ eziokwu na ihe ndị PDP na-ekwu bụ eziokwu ekwuru na eziokwu ekwuru na ọ bụrụ eziokwu ihe a niile bụ ihe dịchanụ na-aga kịta ịma na mbụ ndị APC na-ayọ ndị PDP unu hapụ ihe a ka ha na-apụ n'ihe tara n'abalị ka ọ bụrụ ya ka ndị otu jikọrọ ndị ụka niile n'obodo a na-ekwusị na a na-amanye ha na-akwa ha aka acha ha akwụ ha ji eyọwa Atiku ka ha jee ekene Buhari wee sị ha na ha chọrọ ka ha too ya na mmeri o nwere ha sị mba na ha ma eje maka na ihe ha ma ejere bụ na onye a na-asị na emeriri sịrị na emeriri ya a wee sị na ọbịa o jewegoro ụlọ ikpe ka ụlọ ikpe ka bie na ọ bụrụ na ụlọ ikpe bie okwu wee sị n'ezie eye na o meriri ha ekene ya ma ọ sịkwanụ na a sị na onye ọbụla a sị na onye abụ onye meriri ka a ga-eje kene o wee bụrụ ya na ihe a niile na-egosi na o nwere ka ọ dị ha na ọ dịcha ka ndị ụjọ na-atụ ịma na ndị be anyị si na onye nọ naanị onye mere ihe igwe na-atụ agbarakata egwu ọ dị mma ọ bụ olu Amaechi Ugwuele nke na-akọwa ihe na-eme n'obodo n'ụlọ ụlọ ebe a ka ị na-ege anyị were ya tupu anyị abanye na nke a bịara ọfụ ya bụ nke Nnamdi Kanu batara ugbu a mana nke ndị otu ndọrọ ndọrọ a na onye isi ala ewepụta na onye ha si na ọ ga-abụ ya abụ onye ha chọrọ ịkwado dịka onye ga-abụ onye isi na ụlọ omebe iwu nke seneti mana ndị ọzọ na-asị mba na o kwesịghị ịdị otu a na otu esi họọ ọkwa site na mpaghara obodo ha dị iche iche si ka ha bịa nọchite ya na iwu si na ọ bụ ha bata n'ụlọ ebe a na ọ bụ ha nwa họpụtara bụ ihe ga-ewepụta onye ga-abụ ndị isi maọbụ onye ga-abụ isi ndị isi ya maọbụ ndị ga-abụ ndị isi ya mana ugbu a ndị otu ndọrọ ndọrọ asị na mba na ha agaghị ekwe ka onye ọzọ na ọ bụ ha wa na-ewegoro ya pụtara na-achọzi ka ndị otu ha wepụta ya dịka onye ga-asị onye ha na-ekwukwanụ maka ya bụ Adam Lawal mana ndị ọzọ dị iche iche ọkwa ihe ha mere na Ọji Ụzọ Kalụ kwuru wee sị na ọ bụrụ na emebekwa ya otu a na ya wa na onwe ya ga-apụtakwa na-enwe ihe machiri ya ịpụta bịa zọọ ọkwa dịka osote onye isi ụlọ omebe iwu ịma na kịta egbugo ya bụ akwụ ọ daa n'ofu isi orugo mgbe a ga-agbụ ya agbụ onye ọbụla achọwa kedu ya ga-ewe na ya ga-akpụ ya akpa ụfọdụ chọrọ ka ha bụrụ n'isi mana machi ịgwa gị na ọ ihe na-eme oge ugbu a ihe ha na-azọ bụ ihe kwesịrị ịzọ onwere onye ndị be anyị sị na onwere onye a sị ya kwuo ka ọ chọrọ ka ọ rara ọ sị na ya ga-ahapụ ịra ka enyi mee enyi hara ka nda arụrụ onye ọbụla chọrọ ịbụrụ onye isi ndị sineti ọ chọrọ ịbụrụ onye ọnụ na-ekwuru ha mana ka o si wee dị ka esi eme ya o wee bụrụ omenala ndị ndọrọ ndọrọ otu ndọrọ ndọrọ ọ na-abụkarịrị ha ihe mmasị iwepụta onye ga-abụ onye isi ndị a dịka otu ndị na-achị achị ịma na Kasaraki na Ekweremadu si wee pụta na ọ dịka ọ bụ ihe nnupụ isi
ọ bụ ihe nnupụ isi ha wee sị na ha agaghị akwado onye nọbụgoro n'otu ndọrọ ndọrọ ọchịchị ọzọ maka mmemme ndị otu ya na ya oge mbụ abịa gbapụta ya onupụ isi ha na-ekwu na-agbago okwuru na-agbada tupu ị mara ihe na-eme ọ wụọla ndị otu nnupụ isi ga na-agba ha mgbe okpuru ha wee sị na Ndume ya bụ onye nọ n'APC ugbu a so na onye ọnụ na-eru n'okwu na-azọkwana ihe azọsia ike nwa amadi a inekwa ya anya o nwekwara ihe ị ga-ene anya isi na o ruru ya mana ndị a nechara anya ha ma achọkwa onye ga-agbụ isi akwara ha ga-achọ onye ọ ga-abụ ha kwa ụkwara okowe n'isi mana nke ahụ ọ ga-abụ ihe ga-amasị na Naịjirịa ọ bụrụ na ihe ọbụla ndị nọ n'isi ọchịchị chọrọ eche m na ngalaba ọchịchị ha kwụrụ onwe ha abịazie ofu ngalaba sizie nọ ihe ha kwuru ihe ga na-eme ịfụ na o metụta agamnihu Naịjirịa. Anyị ma na ndị a bụ ndị otu ndọrọ ndọrọ ọchịchị dịka ha si wee banye nye anyị onye isi ala nye anyị osote onye isi ala wee wetachara anyị ndị ndu steeti dị iche iche ọ eziokwu na ha na-emeri ya maka ndị Naịjirịa mana ha nọ na pati ha wee na-eme ya dịka ndị otu ndọrọ ndọrọ ya bụ na ha na-emekwa na ha na-emere anyị ha sikwa na mpụta otu ha anwa wee na-emekwa ya etu ọ ga-esi wee masị ha ihe iwu kwuru bụ na a ga-enwe senate president na ya bụ ndị niile nọ na ụlọ omebe iwu a ga-abịa wepụta onye masịrị ha tụlie aka wee sị na onye a bụ onye ọ ga-abụrụ ha mana ịma ada emezi na-etu anwa na ha ga na-asị na ha na-emekwa ihe iwu kwuru mana ha ga-ahazie ya onwe ha n'ụdị ka isi wee kwu ya bụ na anyị na-afụgodo ka anyị mara ka ọ ga-esi wee dị mana ndị mmadụ na-ekwusị na ọ bụ na ndị otu azịza ewere nwayọọ azịza ha ga-abanye ọ ga-arụkpọ ha anya o wee dịkwa ha ka o si wee dị ha na mbụ mana ka m si wee na-afịa anaghị m eche na ha ga-emekwa n'ụdị ha mere dịka na oge nke Saraki ọnyụ ha anya wee nyụ ha afịa kịta tupu ha tụgbuo tupu ha eloo nwa na-eche na ha ga-atụgbu ka ọ ghara ịgbado ha n'akpịrị tupu ha eje afịa wee mee ihe ndị ọzọ ozi batara ugbu a akụkọ na-abata ugbu a na-ekwu na ụlọ iwu dị elu nke dị n'Abuja nke ọ bụ onye ọkaiwu Binta Nyako nọ n'isi ya ọkwa ya ji ikpe Maazị Nnamdi Kanu kemgbe na ọ maghị ekwu na mgbapụta ahụ agbapụtara na ọ machiela si na mgbapụta ahụ na ọ dịghịzi ile na kemgbe afọ 2017 ka a tọhapụrụ nwa amadi abụ Maazị Nnamdi Kanu na afọ ya n'ụlọ ikpe na ọ bịa n'ụlọ ikpe wee na-asị ebe ọ bụ na afọ ya ugbu a si jide ya ọ bụgoro na afọ ya na ikpe ya ga na-aga n'ihu na-ewe ike na ga-ebidozi ikpe ya ikpe n'azụ mana etu a ka o kwesịrị ịdị onye ọkaiwu ya bụ Maazị Ifeanyị Ejiofor na-ekwu na ihe e wepụtara si etu oge ka a mara ihe na-eme maka na ọ bụ oge ejere ịwakpo ya na anya jere ịwakpo ya na be ya ka kemgbe a na-afụbeghị ya si etu oge ka a mara ka a ga-esi wee mee ya a na-asị na afụbeghị ya ebe nyanwa na onwe ya pụtagoro wee kwuo ebe ọ nọ nọrọ ebe ọ nọ wee na-ekwukwa n'okwu na ekwu ka ọ masịrị ya na-emechakwa n'ihe dị aṅaa dị iche iche ọ bụ na kemgbe anwa ndị agha kpọrọ bịa afụbeghị ya mana nwere onye ma ebe ọ nọ o nwere onye nụrụ n'okwu ya nke a dị iche mana ya na onwe ya pụtago wee kwuo si nekwa ebe m nọ nekwa ka ihe si wee mee nekwa ka m si wee gbaa ọsọ nọrọ ebe dị etu a mgbe a hapụrụ ya o si n'ụlọ mkpọrọ pụta a hapụrụ ya na asịghị anya naba n'ọkụ na-abịa ikpe si n'ụlọ na-abịa ikpe ka o mejupụtara ihe ndị ụlọ ikpe kwuru si na ọ ga-emejupụta tupu ha hapịa mere ndị dịka nwa amadi onye otu omebe iwu Sineta Abara Ibe ji wee tinye aka ndị ụfọdụ tinyecha aka mana ka emechara nke a ndị agha wakpobe ya n'ezie etu esi wee wakpobe ya nwere onye abịa ka egbuo ọsọ ka ya nọrọ o kwesịrị ịgba ọsọ
ị na-aghọta mana ka ọ gbara ọsọ wee gbana obodo oyibo inekwenye anya n'aka nke ọzọ o nwere onye ị ga-asị emere ihe emere ya achọ ka abịa gbuo ya isi anya natawa ọ bụrụ na a na-achọ ya achọ ka e gbuo onye ndị amị kpọrọ egbe buru ogbunigwe buru moto ihe niile na-egbu mmadụ wee wakpo bịa ha wee na-akọwa na ụfọdụ nwụrụ anwụ na emebiri ihe na onwe ndị afọ ga-eruo taa ị na-achọ ka onye a nọrọ na ọ na-eji ikpe eche na naanị osisi ka a sị na a ga-egbu ya ọnọrọ mana ụlọ ikpe sịrị nya bịa ka ekpewe ikpe adịrọkwa mmehie mana anyị nwa na-agbakwa ọsọ ndụ adịrọ mmehie ụdị ihe a na ihe ekwesịrị ime eme bụ onwe ihe a na-akpọ political approach ka anyị hapụ ya ebe ọ nọgoro n'ụlọ ikpe maka okwu ọbụla nọ n'ụlọ ikpe si hapụzie ya ụlọ ikpe ka ọ dịzi anwa ịma ihe a ga-eme mana mụ ada asị na ụlọ ikpe emere ọfụma ka o si wee nye ya bụ iwu si nyapụta o nyere iwu o kwesịrị inye. Daalụ anyị bịa site azụ anyị agbapụ ekwentị ka gị wee so wee na-atinye ọnụ akara ekwentị ga-eji wee tinye ọnụ oge abụọ anyị ga-ege na abịa site azụ abụ m Chiziani mụ na Amechi Ugwuele na-atị okwu ka anyị bịakwa efu iteghete efu abụọ atọ otu efu na itoolu maọbụ nkịtị iteghete nkịtị itoolu asaa otu nkịtị na itoolu bụ akara ekwentị ga-eji wee tinye ọnụ n'okwu ka anyị gbapụ ya ọsọ ozugbo onye na-akpọ Amigo, ise. Daalụ nwanne m nwoke. Onye na-achọ gburugburu na-anụ olu m. Daalụ. Ya bụ na ndị nke ahụ emerie. Gburugburu biko were aha gị gaa ihe Atiku ka enye gị onye ọka okwu. Daalụ nwanne m. Ọ ga-adịrị gị mma. Si hapụ ya n'ụlọ ikpe. Daalụ. Ọ ga-adịrị gị mma. Biko onye kpọọ ya bụ ya nke onye na-akpọ. Gwa ya afa gị na-ebe isi akpọ. Gwa ya afa gị na-ebe isi akpọ. Ka anyị were ya ọzọ. Onye na-akpọ. Biko kwụsị okwu ike. Ndị nke ime kwụsị okwu ike ka anyị n'ihe na-ekwu. Ndị ebe isi akpọ nwanne. Gaa n'iru bee ya nkenke o. Sụkwa Igbo. Sụọ Igbo yele ihe. Mana ndị be ha tọrọ ya egbubata ya na ndị Abịa ndị mpaghara obodo ya bụ ndị tinye si na ya wa ka ha chọrọ ka ọ nọchite ya. Ngwa gaa n'iru. Onye na-akpọ ewutele gị iwe ike kpọghachi ya azụ nwanne. Onye na-akpọ ndị afa gị ebe ka isi akpọ onye Chima ebe ka isi akpọ gaa n'iru. Nwanna eme ihe mere na nke ahụ ịma na anyị wepụtara ka onye ọbụla nụ ya ọ bụ ihe anyị ga-abịa kwube maka na okwu ọbụla dị n'ụlọ ikpe anyị na-ahapụrụ ya ndị ụlọ ikpe ewu na iwe ọ ka ụwa wee mara ihe na-aga ka anyị ji kwuo nke ahụ ihe ọbụla nọ n'ụlọ ikpe anyị na-ahapụ ya n'ụlọ ikpe ka ise ọ dị mma ka anyị were ya wee na-aga onye na-akpọ
nwoke ọma nne ka ị mere gaa n'iru nwoke ọma ọ ga-adịrịrị gị mma nwoke ọma maka okwu ọjọọ ụzọ kalụ ndị Igbo na-asị ebe nwa chi wee ya ụwa ya iri ekwukwu okwu na-asị ihe ọma mee nọọ nwaanyị nwa abụọ ise ya mere otu anya dị na a ga-ele ya ele onye isi si na ya bụ anya ya Igbo nwafọ Igbo ka ebe bụkwara nwafọ Igbo ị ga na-emechikwa na omenala ike anya bụrụ abụọ nọkwa n'isi onye nwe ya gbam maka na isi ikpe nọ na akpa mkpi egwu na-egwu arụ na arụ chi na mgbasa ọ ga-atọ n'ọfịa otu aka m dowere ya daalụ ya gajie daalụ ọ ya tụọrọ ilume kọwasịala ya ịma na ajụbazie ejikwa ego nne ya ya mere ilu a niile okwu ka eziokwu nwoke ọmakụ ọ tụrụ ilu ị na-akpọ ndị ka ime ọ ga-adịrịrị gị ma Emeka Emeka ọ ga-adịrị gị ma Emeka nnọọ Emeka odogwu daalụ ọ ga-adịrị gị mma Amaechi nọkwa ebe a Emeka nnọọ ise dịkwara gị nwanne Amaechi na-ekele gị daalụ nwanne m nwoke ana m aka m nọ n'elu daalụ ihe gbasara ikpe isi na ọ pụtara kịta na aga na-ekpe Nnamdi Kanu ikpe ọ ya mere anyị wee na-ekwu okwu maka ụlọ ikpe Naijiria nụwa na ọ dị ka ga-atụ na mmiri agbara udo ọ na-ekwu okwu na ndị agha dere wegbuo mmadụ ebe ha na-achụ ka ha nweta nwa amadi ya a na-ekwu okwu maka ndị agha egburu egbu a na-asị pụtara ha nwa amadi ya gịnị mere ndị agha ha ji wee dee n'ebe ya gịnị kpatara ya ndị ikpe ha na-ajụkwa ajụjụ ihe mere ndị ha ji wee dee ebe ahụ ihe ha na-ekwu ha ga na-ekpe ikpe ha ga na-ekpe ya ikpe gịnị kpatara ndị agha ji wee dee ebe ahụ ile anya ndị Igbo ọ na-akpachapụ anyị na ihe ndị a na-eme ekwetara bụ ihe gbasara ndị mepere anyị iwu onye Igbo kwesịrị ịbụ onye isi ya ugbu a jee na Jeriko na Jerusalem onye Igbo kwesịrị ịbụ onye isi ya achọrọ ebe ihe ọzọ dị mma ndị isi ndị bee ya nke ka ndị ọzọ wee tinye ọnụ a na-ekele Muhammadu Buhari maka na na-egbu mmadụ nke ukwuu n'ọtụtụ anụma ya megharịa ga-ekele ya daalụ Emeka onye na-akpọ gaa n'iru ọ ga-adịrị na mma Okonkwo na-akpọ esi ebe na-akpọ Okonkwo ọ ga-adịrịrị gị na mma ọ gaa n'iru nwanne nna ya nwere ike ikpere mma okwu abụọ onye jụrụ ya ajụjụ iri ọrụ nwoke a jụrụ anyị ọsọ anyị na-esi ya isi so ebe ọ sị ya achọghị anyị ka anyị n'ọrụ ụwa anyị jiri ya onye na-eji etinye onwe ebe anyị onye bụ na ha mekwara na aka m adịghị ya onye nke a na-ekwuru okwu kịta anụkwa m na-ekwere mpụ asị na o mere nkwa mpụ ahụ kịta na nwere ike debụnyetakwa aga so kama na ọ hafụrụ ka o mee ka o si eme mana ọ bụkwa mgbe echekwara ime ntuli aka ọ chọwa ntuli aka anyị ka anyị tụnyere ya mana kịta anyị hụgo dị ka ihe siri dị ọ chọghị anyị na oriri n'ọbụ na ọrụ ka a na-achọ anyị ka anyị ji wee hapụ onye a ofere na ala wee zuoro anyị nri ndị ya bụ ifugoro mgbe Jonathan na-achị nke ya ekere ihe ekechekwa ya mpaghara ọbụla mara nke ha ketere anya bụ itinye aka igbe obi na onye a ga-atinyere ya aka mana onye nke ha chọrọkwa n'otu ahụ na ihe ọṅụṅụ ndị nke ha so biko ka anyị ji wee hapụ onye a onye nke mgbe ize ọ chịrị na akara ihe dị iri na mmadụ
akara ise tinye n'aka biko iwe n'iwe so na ndị nke ahụ na ndị nke ọzọ agaghị eke ihe nhakụ Okonkwo bee ya nke ka ndị ọzọ chi ọnụ oke bee ya nke ọ dịrị na mma biko daalụ nke a bụ Okonkwo okwuru uche nke ya onye na-akpọ gwa ya afa gị na-ebe isi akpọ aya dịka ọ ga-adịrị gị mma aya dịka gaa n'iru ọ ga-adịkwara ụlọ nwa nwanne m ihe m na-ekwu ya bụ na ndị Igbo na-amụta nwa gụọ ya aha nwa ha ụdabere na-agụ nwa nke na-echere m biko ndị Igbo na Chineke na-echere anyị ọ bụrụkwa na anyị na-ele ọchịchị Naịjirịa anyị gbakwa aka maka ndị anyị na-azụ ejiri anya ahụ ndị Igbo ma ha nwere ndị Igbo ma ha akpọghị ndị Igbo maka na otu ọ dị ndị Igbo kịta bụ otu ọ dị n'ụlọ Izrel oge ahụ n'ala Igbo ọ dị mma ka anyị were ọzọ na-akpọ onye na-akpọ ọ ga-adịrị gị na mma biko gwa ya afa gị na-ebe isi akpọ ibe gaa n'iru atụmkwue ekwere mmadụ kara ịbụ onye isi ndị simenti wa mana ọ bụ na ha ekwere si ndị Igbo niile na-ebe ahụ na ọji ụzọ Kanụ na ụmụnne ha jikọta ọnụ ọ bụ na ha chọrọ nghasa sị nghasa atụmeti ọ bụ na ha chọrọ nghasa si dozie ya na ọ bụrụ sọsọ ha nwa na ọnụ ji ekwu ekwu ọsọ ha nwa tụkwa ji zọrọ na-etikasị ebe niile ọzọ bụ na sipụrụ Nnamdị Kanụ kedu ihe Nnamdị Kanụ mere mmadụ ole ndị Fulani a na-egburu osisi mmadụ ole ka ndị ụlọikpe na-egburiri nwanne hapụ ekwu a hapụ ọnọgụ n'ụlọ ikpe na-atinye ọnụ daalụ ka anyị were onye ọzọ onye na-akpọ nwoke ọma gaa n'iru nwoke ọma ema na dịka o si wee gbasata ndị a nwa agbọghọbịa sị kama isi ya ga-atọ n'ite ka ikuku ọsọ kwee ya ọ bụrụ ka bụrụ inu ihe nọ n'ime ya bụ sị mana ka echi wee mee ha ọnụ nwe ndị ọnụ na-eru n'okwu makwa ekwu okwu ọbụma ma ihe unu ga-echeta meenụ ka ihe niile dị mma ka ofe rọrọ arọ wee n'ike zuo ofe maka mụnwa na onwe nke mahụ m onye ọbịa otu ọ fụkwara ya a ga-emegbu ya daalụ ata adịrị mma echi agaghị eso ya dị njọ otu a ka ọ dị daalụ nwoke ọma daalụ udo dịrị gị onye na-akpọ gwa ya afa gị na-ebe isi akpọ nwanne o Chigozie ebe ka isi akpọ Chigozie gaa n'iru daalụ ezigbo mmadụ daalụ onye na-akpọ gwa ya afa gị na-ebe isi akpọ nọgharịa ọ dị ka ya ebe isi na afa gị bụ gịnị ị ga-anọgharị nwanne anyị na-anụchi ihe na ka anyị were ya ọzọ ewutena gị onye na-akpọ gwa ya afa gị na-ebe isi akpọ nke ị na-achụ igwe ya ọsọ ebe ka isi akpọ gaa n'iru odogwu ka ha hapụ ịgbara eze gburugburu ya bụ ya niile nwoke mara na-achị bụ mmụọ akpataghị mgbe anya ga-aba mma chọrọ ka ọ ga-eme ka ebe o nweghị ka Chineke
otu Chineke ma ahụ obodo a ga-esi ya dị mma ọhụfụ ya asịbe ihe nke a ga-atụ ihe gị pụchara ihe ọ chọrọ ime ka ọ ga-eme ka a sị jiri agbara ezobi otu a gara n'ime Chineke ga-eweta akụ ya na Naijiria ka Naijiria dị so okwu m na-ekwu onye ọbụla dị eze Chineke ga-eje ka ewepụta onye ga-abụ ebe ahụ daalụ ka anyị were onye ọzọ onye na-akpọ biko gwa ya afa gị na ebe isi akpọ gwa ya afa gị na ebe isi akpọ mana ị ga-asụ Igbo yele eye ọ dị mma anyị eme na nke mbụ mee nke abụọ anyị agbaghara na ihe abụọ nọkọ ndị Igbo ị gaghị agwa asụsụ ọgwa ma ọlị onye na-akpọ Odogwu gwa ya afa gị na ebe isi akpọ nwanne onye obodo a gaa n'iru gaa n'iru nọgharịa ka anyị na-anụ ihe ị na-ekwu ọfụma olu gị na-egbubi egbubi ebe a enwekwu iburu gị na ntị ka m mara ka m ga-esi wee tụgoro ya ese na okwu nna meka na ha nọ n'ihu mana ajụjụ mgbe na-achị ọ dịghị ka ụlọ ikpe ahụ nwere ihe a ga-ete maka nna meka ahụ ọ bụ n'uche m ịma ya ekwugo ya a sị na ọ nọ n'ụlọ ikpe nwere ihe abụọ anyị wa ga-ekpe hapụ ya tiegodo ọnụ n'okwu ndị ọzọ onye na-eche na Buhari na-enye ya ọkwa ma ọ na-enye ya ọkwa ọ bụ n'uche m ndị Igbo chefuo ihe ọbụla gbasara Buhari ma ọ bụ ọchịchị Buhari ọbụla anyị na-enweta uche onye ọbụla pụọ ebe ahụ ka anyị nwe Chineke ọ bụrụ na ebe anyị na-ene anya na onye ọbụla ga na-ekpe ekpere ebe ahụ ọgwụcha ọgwụ ihe anyị ga-aga ọzọ ozugbo anyị ga-ewere ebe anyị kwesịrị ije okwu niile agwụ o kwesịrị onye ọbụla mmanụ mmanụ ndị nọ na studio na-ekpe ekpere na-eti ekpe niile n'ọnụ okwu anyị na-ebe ọ bụrụ na anyị na-ekewe na agha ugwu Awụsa ga-ede nwaanyị nke anọ nke ọzọ nke ha agago enwero bụ na-akpọ democracy they don't know any. daalụ ka onye ọzọ tinye ọnụ onye na-akpọ biko gwa ya afa gị na ebe isi akpọ nkwado zuo oke nke mbụ na mbụ nkwado zuo ka ọ ga-adịrịrị gị na mma ekene m ezigbote okwu mwepụta na mgbede esi m agba ogwu na-apụ gaa n'iru ana m ajụ sineti a na-ekwu okwu ịhọpụta ndị isi ọ bụ sineti Naijiria ọ bụ sineti APC o nwere obodo a na-akpọ APC ọkwa Naijiria ka anyị nwere ọ Naijiria ka anyị nọ ọ Naijiria ka ndị APC chekwu na ha zuru the senate president to ndị South East ọ bụrụ na ha ajụ na ha nwere ndị Igbo nwere right ịgba akwụkwọ si na ha gaghị pinye aka na vootu a ga-enyere ebe ọ dị mma nkwado zuo oke ọnụ ka bụ ọnụkọ ndị Igbo onye chọrọ isi Igbo sụrụ Igbo onye chọrọ isi oyibo sụwaga asụrụ Igbo sụrụ oyibo ọ bụrụ gịrị Igbo ọnụka bụ ọnụkọ ndị Igbo ihe anyị na-agbachi mbọ ike bụ isu Igbo yele ya anaghị agwa ya ọgwa ma ọlị maka na ndị ọbụla nwere asụsụ nke ha ọ bụ ya bụ onyinye Chineke nyere anyị asụsụ Igbo ịchọ itinye ọnụ n'okwu afọ gị ga-abụrịrị afọ Igbo ị ga-atinye ọnụ n'okwu site na ịsụ Igbo yele eye anyị ga-ewere mmadụ na amụmọwụfụ ka anyị wee na-apịachizie onye na-akpọ biko gwa ya afa gị na ebe isi akpọ gaa n'iru Okeke obodo na-achịkwu maka ọjị ka ahụ ndị ugbu a afọrọkwa ụzịmadụ n'anya ndị ekwekwara ka ekpere ikpeazụ ndị Igbo ekwekwara ka ekpere ikpeazụ pụtara
ndị pụpọ ọrụ ikpe ọzọ onye ezi mmadụ mere ọrụ nke ọ na-achọ onye ka dịka kwuo daalụ keke obodo onye na-akpọ biko gbadata ya gwa ya afa gị na-ebe isi akpọ Adamazi ebe ka isi akpọ gaa n'iru ezigbo ada nwaanyị gaa n'iru Adamazi ndị okwu dị mkpa anyị chọrọ ikwu kwuonu nke gị kwuo nke gị Adamazi Adamazi gee ntị ịma na ọlụ anyị iwu usoro eji alụ ya usoro eji alụ ya ewekwana iwu ji ya ihe ọbụla nọ n'ụlọ ikpe ọ bụ ndị ụlọ ikpe ka a na-aha ya ekpechazie ikpe ekubezie maka na ewere onye ọkaiwu maọbụ ọkaikpe na ebe a onye a na-ekwukwa maka ya anọrọ ebe a ya mere okwu ọbụla nọ n'ụlọ ikpe dịka ọlụ anyị siri dị anyị ada atinye anyị gbasa ozi dịka o si dị ịghọtazie ya amazi ka eji eme mana anyị na ya atinye ya ọnụ o daalụ Adamazi o dị mma onye na-akpọ nwoke ọma bee ya nke na anyị na oge anyị na-asị kwarapụ maka nke Adamazi kwuru kịta ndị Igbo sị na a na-ahapụ isi anaghị ahapụ isi jekwabụrụ ose na ajị anaghị ahapụ isi gwọrọ ose na ụdị ụlọ a ya anaghị atụ ya n'efu ya ewutere gị anyị adatụ ụdị ilu anyị na-atụ bụ ilu a na-atụ n'abalị ma ọ bụ na ego ụmụaka na-anọghị nso nugo ka m wezụrụ nka n'ọnọdụ nke ahụ onye na-akpọ gwa ya afa gị na-ebe isi akpọ bee ya nkenke Ndụbụisi gaa n'iru bee ya nkenke nwanne jụọ anyị gwara ihe na-eme ka anyị gwara gị ka o si adị atụrụ itinye okwu ọnụ esite etinye ọnụ etinye ọnụ aka a na-ejiwa ọnụ gụpụtakwara ya atụrụ itinye ọnụ atụrụ etinye ọnụ ebe anyị nwere ji gụpụtakwana ya ya ụnụ achọ ka etinye ọnụ ọ dị mma ka anyị ga-asa gị ewutena gị ka anyị saa gị ọ dị mma Amechi oge na-asa anyị kwarapụ dịka ihe niile a si mee ịfụnanya ka o si maka nwanne anyị nwoke jụrụ ajụjụ ewere ka ọlụ anyị si ihe anyị nọ bụ ịgbasa ozi anyị gbasara gị ozi ka pụtara ọfụ ka ịnụ ya gbasara ihe na-eme maka Nnamdi Kanu ọ ya ka anyị ji gbasa ozi ụlọ ọrụ anyị bụ ụlọ ọrụ mgbasa ozi ya ka anyị ji gbasara gị ya ịnụkwanụ ya mara ka o si ada ugbu a mana ọ bụrụ anyị nwa na aka ikpe ọrụ anyị bụ ịgbasa ozi agbasa ozi ndị ụlọ ikpe ekere ọrụ eke amechiche ọnụ n'okwu na-ewute na onye ọbụla na ọ dị na maka na okwu bara ụlọ ikpe o nwere ka esi etinye ọnụ na ya na-abịakwa n'ahịa a na-ekwu eziokwu na Orji Uzor Kalu na Naịjirịa nwee ọkwa anụ a na-ekwu maka ya o nwere mgbe a ga-asịsị enye na onye Igbo mana ịma na ka anyị si eme ya bụ abịa aghasichaa ya onye ọbụla nwere ikike ịpụta zọwa mana emechaa tụnyebe a ga-atụnye ka pati si wee sị na ekwetu a ga-esi wee mee ya na pati si na ndị a bụ ebe a ka ọ na-eje ha enye ya ndị ọ na-eje nwere onye ndị Igbo adịghị ekwusị na agụpụrụ anyị mana ndị Igbo na-asị na anya ha apụgo n'ihe gbasara ihe niile gọọmenti a na-eme maka na ha were ka o si wee mebu ha na mbụ wee sị na ha atụnyere ya aka na anya na ya memere ihe ọbụla wee sizie na ikwuru etu anwa na ebe obi anyị ka dịkwa bụ ebe dị etu a na ọsọkwa gị eme na ọsọ ha nye ndị Igbo ọsọ ha enye na ndị Igbo na ndị Igbo achọpụtaghị ya ka a na-ekwu anyị ada asị na ọ bụrụ oruru anyị dịka iwu si wee kwu na a ga na-atinyere ndị Igbo ihe na enye onye si nye onye mana ebe ọ bụ na etu a ka o si wee chọọ ime ya Igbo ama anwụ na-arọ ịnọ na-abịa abịa ihe ọbụla asụkwa ha mee ekwugo m ya wee sị na ọmaka ndị Igbo njọ
na ọ bụrụ afụfụ anyị afụgo afụfụ, ọ bụrụ nneni anyị afụgo nneni, ma anyị achọzịa maka na ihe anyị nọzi ka ya bụ na anyị dịzi ka agwọ na-atụ mbe, onweghị ka ị na-eme mmiri na-ama mbe n'okpokoro, mmiri na onwere etu mmiri ga-esi zogide ọsachapụ ọgazi agwụ ya. Igbo nwere agwa ha nwere, onwere ihe ị ga-eme Igbo inwunye ndị Igbo na mkpọ were nkata kpuchie ndị Igbo. Anyị nọ na mbụ na-agba mbọ, anyị nọ na mbụ akasi anyị ike, obi sie anyị ike. Anyị na-ekwusị na onye si na ya ga-abụ onye isi ala ndị Naịjirịa niile, ọ dị anyị mma, mana onwerekwa iwu mgbe ihe kpatara eji eje ntuli aka bụ ka itinye onye masịrị gị. Onwere mgbe eji wee sị na etinyecha aka na ndị a tinyere onye aka na onwere ihe ruru ha ga-enye ha, mana onye si na etu a ka ya ga-esi wee mịa nya mewe ọ bịacha ọ ga-ana. Daalụ olu ahụ ị nụchara ugbu a bụ olu Amaechi Ugwuele. Amaechi bụ nwafọ Igbo. Ihe na-eme n'obodo ọ bụ ya bụ nnukwute onye na-akọwa ya n'ụlọ ụlọ ya dịka o si adị. Amaechi ekelela gị, ọ ga-adịrị gị na mma. Daalụ nwanne m nwoke, daalụ ndị Igbo. Ọ dị m otu ọkwa ka m si ekene ụmụ Igbo niile kpọrọ na ndị chọrọ itinye ọnụ n'okwu dị iche iche nke anyị wepụtara, ma ya ewute n'ụnụ na ewere nke unu chọrọ itinye ma ọ bụ okwu unu chọrọ ịbata ma ọ batasị ya ewute n'ụnụ o ya akọwara unu ihe mere edejibe ewe na ụmụ okwu ụfọdụ a na-aba na-ewepụta agbasa ozi a ahapụrụ ya ndị ọgbọlụ ha ka ha kpezie ya. Na-ekelekwa Izuo maka otu o si ahazi ugbu a wee na-ebuba anyị na ihe ọwara onyonyo nke zuru ụwa niile. Cheta na Kpakpando nọ n'ọwara nke zuru ụwa niile, ya bụ ọwara onyonyo nke YouTube. Ilu ebe a ga-eje sonye wee na-ekiri ya na mba ụwa niile. Ana m ekele ụmụ Igbo nọ na mba ụwa niile na-eso ihe niile nke anyị na-eme ebe a. Ọ ga-adịrị unu niile na mma, Chineke gozie unu, mana anyị na-asị unu ka unu na-esonye, unu na-akwadokwa ihe niile ọkachasị asụsụ na omenala Igbo dịka anyị si akwalite ya ebe a. Ọ ga-adịrị nwoke ma dịrị nwaanyị ma Izu ekele gị kene ndị Igbo niile. Echi n'ụzọ nke Chineke anyị ga na ebe a wee mee ya n'ụzọ omenala. Chineke biko dododo nye ndị Igbo udo, gozie ndị Igbo n'ụzọ pụrụ iche, maka na ndị Igbo bụ ndị oje mgbe ewelo. Biko ka anyị hapụrụ na ihe niile a, ka anyị hapụrụ na Chukwu okwu niile.